Mistake ị ga-eme as a man bụ ịnụ nwaanyị na-aghụ aka ghụkatazie aka wee sị na ya da agụzi. Na ife a bụ mistake ya mere. Ịghọtara na ọ sị bụ nne ya si obodo oyibo bata wee fụ this girl. Na mgbe afọ na ọ ka gụsị secondary school wee pụta ya na ya na-agba wee kwụba. Nyasị a kedu ọsị na ya ka bụ nwave na ya ka bụ nwaanyị na-amara nwoke. Ọsị mụ na ọkwa eziokwu mgbe afọ. So nyanwa wee tipu onye awụ ụzọ yọta na breki edeten. Fana abụọ nọsịa ya wee jebekwezi obodo oyibo. Yọta kịta ọsị m nne n'elu obodo oyibo fana abụọ m ise magoro na fada communicate has been long ya na ya na-abụ kwudebelu mana ya na ndị befe ka na-ekwukwe ịghọta na like ịmagonu mmadụ si na village fụọ mana okolobịa pụlụ dị ije gba mbọ na ọ bụrụ na nwaanyị ka ya na-eche. Ọ sị m after 10 years ya wee bata mgbe afọ na ezughị ife eji nwoke eme mgbe afọ na ezughị ezu kpata ego jide ego ya wee fụkwa the girl again fana abụọ wee bịakwa together wee kwụbazịa. Na mgbe afọ ka ọ confess lo ịghọta I think na ọdụsighị ya anụ wee bịa ka confess ya ya jikwa wee ghụba aka ghụkatazi anya ya da agụzi ụdị ife afọ. Ọ sị m nne na nwanne ya nwanyị nke ada jebere obodo oyibo which means na papia na their family keep the relationship going and no papia nyeli ego o ji wee gba flight jebe obodo oyibo na obielu the money ebili o si na ya ga-akwụ ruo tata na ọkwụrụ dị ụgwọ. Ọ sị bụ nne fa wee tọbakwa like bidokwa ebe fa kwụsị tọba before ya wee sị na ya ga-anụ ya. Na eziokwu na ya nọrọ nso because na it has been 10 years mana ịfụ nwaanyị aliligo obu tekwelu na oge nwa tiwelu nya bụ ụzọ like break lie he na that thing bụ ife bịakwala ya n'isi mana ndụ obizili since 10 years afọ na ọ bụrụzi ife nya consider sịrị ịghọta wee nụbịa. Ọ sị bụ nne ya wee nụọ ya kpọrọ ya gbago obodo oyibo ebe ya nọ bra chọrọ m ịkpọlie n'isi. So fada abụọ wee bili ebe afọ ọ sị bụ nne na faji ụmụ na-atọ. Asị nwoke ji ego sị m nne na mistake ọzọ ị nwere ike ime bụ nụọ nwaanyị na ndị na-struggle nụ like na fa na-struggle iwe bata asọ ọgajala na fa ga-ebulu nsogbu fa niile dọkwasa gị n'isi ọdụka ikotele okwu. Asị bụ nne na fado 9 yes in number ka anụsịrị nwanne fe nwaanyị like ndị anụnwa wee chezie nya wete pipe wee minye wee na-amị ya. Andasọ ganyala na ọ bụrụ na ije nụọ nwaanyị na family na struggle wee bukwo ibu na nọmba na o nwere ife inyelufe ga-atụfa n'anya na o nwere ife inyelufe ga-atụfa n'anya is like ịbata village na-alụ ụlọ elu ọgọ nwaanyị ya ọghị ego nye 50k ọ na-alaghị anya na-akpọ gị nkeli o why 50k ebe ị na-alụ ụlọ like they will start to calculate ife na-eme na ife ego gị wọtụlụ why will you give nyanwa 50k mba ebe ị na-alụ ụlọ elu ọya ọghị ego ị ga-enye ya 1m o wee tụ ya n'anya ọkwa ịghọta ebe anyị na-eje na. Ọ sị bụ nne na ụlọ ya lụrụ na village na ụlọ ya niile in fact na ya tiechelie kamera ịghọta na anya na abọndịcha awa ya sị kamera inside I think na condit one self ka emesịrị ebe afọ. So Fabia nọlụbie na ife ndị a na-ekwu maka ya na ife ndị a na-ekwu maka ya fa na-akpụ ya like kịta na ya nyere mmadụ ife dịka 100k ọsị anụ ọfịa n'ọkwa 100 ka o nyerie ego niile bụ ọ na-ebugiri na that man na-abụrụ ezigbo mmadụ ụchụ a na-agwa nwanne ya nwaanyị bụ nwunye ị na-agwakwa di okwu nwa ị na-agwakwa di okwu like a na-akwa nke afọ na-agwa ya ife ọ ga-eme nyanwa ka ego wee na-apụta. Ọ sị m nne na ife ndị akwụgo n'ọnụ maka ya nọgide na ya da egezi kamera ya na ya da egezi because ya gesie ya na-adagharị ya mesielu ndị a ife ọma ya na-adagharị. Ọ sị bụ nne na ya nọ Brazil. So ya na this woman wee gbogote na ya ji ego nye ewelu kaadị ya nye na for one day na ife nwunye ya lụtara na otu inuru ya na family o mgbe o ji wee bido lụba ọlụ maka na ya hapụrụ ya n'ọmụba nwa mụsịa bifo dị owee bịa ka lụba ọlụ ya weelu kaadị MTN kaadị ya nye ọsị m na nwunye
ga-anọla etu na ya na-asa afele na ya na-esi nri na ya na-akatafe ụmụaka dị ụtọ na ọnyanwa ka anya lụrụ anyị nyanwa ka anya lụrụ anyị nyanwa esibe ọganyala wee mụọ o nọ na papa ha nwere ego mana ọ dị eteki nọnse afọ ịghọtago bụ onye na-azụ ụlọ na-ekpoche na-egbogo na-egbede na-asa ụmụaka arụ if not for ụmụaka ya na ya ga-asagide afele na ọka ụmụaka gbagote ka fa bido saba afele nwunye ya ga-anọ na-apị fon ọ na-achọdebe ifenya merie ifenya emerie dị ụtọ na enwere ike oke akụkọ nyechila aka ya na-ebili onwe ya ndụ ya mana ifesazielu okwu nke ikpeazụ na bụ na gịnị mee na nwanne ya nwaanyị afọ nke papi ya nyere ego ji wee jebe US na nwanne ya nwaanyị afọ kpọrọ mami ya na mami ya nọrọ na US so mami ya wee nwee nsogbu asị na a ga-eme ya ọpịrị ịghọta na ewee gbakọsị ego na a ga-eji wee mee mami ya ọpịrị ewee si nọ $12,000 ọ na-ama ife ndị a mee ndị a wee si na fanwa ga-eweta 6,000 fadọkwa 9 it's not like na fada alụ ọlụ fancha niile abụgokwala adult then nyanwa ga-eweta 6,000 iji mee mama fa ọpịrị ya sị ha ha si yes na ife nyanwa kete bụ $6 oke a na-ekwu maka ya nke ọzọ si na ya ga-eweta 2 nke ọzọ si na ya ga-eweta 1 fancha niile duzi 9 wee tụkọgide wee tụkọta 6 nyanwa bụzi ọgọfa nwoke ewetazie 6 ya wee sị ha mba na ya ma nne ebe afọ ka esemokwu nọ wee bido na fa ezonwu ozi ezonwu fa akwabịa osikwa nka ọpụọ nka o ji ego ọ na-ebugharị ego o nwere ike inyere mmadụ aka ya ọrụ oge ya nwoke ka ọ bụ ọrụ oge ya nwaanyị ka ọ bụ osikwa nka ọpụọ nka ya sị ha na ya ma nne ụna ama na ndị anụnwa hapụrụ dị so man fa akwụnwụrụ ụgwọ ọpịrị nwunye wee bido nyebe nie nsogbu maka na ya na nwunye nọ nyebe nie nsogbu nyeketie nsogbu na ya mara ife ya ga-eme ya mara ife ya ga-eme duto na everybody apagola anya nwunye na-arụ duto na ya bụ ọganyala kedu ife ya ga-emekwe ya wee sị oke duto na Brazil ebe ya nọ na menitin bụ free ịghọta na ya wee sị na nsogbu adịrọ ya wee gba flight gbala mama ha flight to and flow like ọbịa nọsi aka ọ na wee kpọta ya na Brazil ebe ya nọ wee bido treat bịa echeki gide echeki ise nyefe niile wee daba wee bụrụ mama faju na ọgwụ sọsọ nyanwa katazi for all this ọpịrị sọsọ nyanwa mainly na ife a na-eme na brown na many thing bụ free ịghọta na ya kwụrụ m ụgwọ caretaker like onye somebody who will take care of their mother nwunye nọkwa ya kwụrụ ụgwọ wee tritibekwa anyị a tritisie wee bunetekwa ya chetakwa na ife agba abụ 1 year tiketi going and coming back ya kwesịghị oke na-emesigo mamun operation na arụ adugwie na unu etinyekwa ego na ọ bụrụ ife ya na-akọzi nọ na mamun is ready to come back to US mama fasi na nwere ebe a na-eje na Brazil ka wee duru ya arụ mma na ya dọ happy ebe a na ya tagbugo onwe ya n'afụfụ na America na ada eneti anya na nna ame na ibi eme ya wesị ya madam n'eziokwu na ada enete gị anya na ụmụ nwoke fabụ na ya bụrụ nwa gị na ịma nnọzibe m ka nkataba for you ya wee na-agwa fasifa bịa dụkpọlụ gbam uno ndị nụwa ajụkwa nwaanyị ajụ dị agba nchigha azụ kwuo n'elu kwuo na nwaanyị asị na ya agba nchigha azụ aka na-ekwu nwaanyị anọgide this going and coming back ya gbalụ mee spy felie the money ya wee sị ha na ọ bụrụ na unu jụ na ọba nchighete US ịma na ọ ga-anaba Naija fasi mba ya nọkwa n'ebe afọ kedu ka unu ga-esi kpọlụ mama unu kpọnye ọgụ unu nwoke ka o teki bekee arọf nwaanyị na ụmụ nwaanyị ajụrụ eju ọ bụgodo unu ọtọ mba iton na nwunye ya aragolu eye plus yes unu magụjụ ya wee sị ha mba na nke a ama mme